weta isi bịa wele isi onyinye mami wọta ọkwa ndị gụlegwu na-egwu ịna-ebune ịchụ aja inye onyinye iwo isi nya bụ sacrifice of exchange na ịmụ ọkụ. Kedu ihe ọ pụtara? Kedu ụzọ dị iche iche anyị na-esi enye ụmụ onyinye ndị anụnwa? Igbo mmadụ mekene n'ụlọ ọ ka kwado na nwaanyị Ngozi Mmadụ esi m ndị Omaka TV were wepụtara gozi wee na-asị gị nwafọ Igbo ebe ọ bụla ị nọ nya maala gị na mma udo dịle gị. Abịala hizi na tata bụ eke ma asị m ka ha na n'ụzọ na Igbo ka ọ maala gị mma. Ndị be anyị ọ ihe onyonyo mfụ na mpaghara Facebook na ngwụsị izu gara aga nsị na mma etinye ọnụ na ya mana na-agbanyeghị ka o si wee taa aka maka na eresịrị m nya bụ vidiyo bịa gụọ ihe ndị mmadụ dere na-asị aha ka ihe ime ndị be anyị na-esi na-eche ụzọ ga ebe ha jiri ekwu ụdị okwu anụma ka ihe mere ji na-ekwutọ ihe anyị na-eme maka na ọ bụrụ na ị na-eme ihe ị na-ekwutọkwa ihe anyị na-eme ịma na ịma ịghọtara ihe ị na-eme ịkwụsị ime na ọmalụlụ gị ọlụ. Ka anyị bịa n'ihe gbasatalụ ịchụ aja onyinye iwo isi ka m gwa gị ụzọ dị iche iche isi enye onyinye iwo ịgbanwe ihe. Now ka anyị gaa n'usoro ụlọ ụka tupu kịta anụnwa enweziri ụka ọgbara ọfụ ihe niile bụ ego ihe niile bụ ego. Ọ bụrụ na ije n'ụlọ ụka kịta anụnwa pastọ gị asị gị na ọ bụrụ na ị na-achọ nwa, ọ bụrụ na ị na-achọ mbuli elu, ọganiru, mmepe ụzọ, all these financial breakthroughs and upliftment, promotion, all of that, na gị tinye aka na akpa gị nwepụta a fat offering ka ị nwere ime gịnị sow ye seed. Gịnị ka ị kpọrọ nke a? Sowing of seed. Ịkpọli onyinye okwukwe n'ụzọ nke gị, you are sowing a seed. Mana ihe imeli ihe a bụ na ịgbanwe ihe, imego a sacrifice of exchange. Iwepa itinye ego aka na akpa gị a wepụta ego gị wee nye in expectation, in exchange ihe ị na-ene anya ka God meelu gị. Ma imesi nweta that promotion, imecha mụta nwaanyị, imechala nweta mbunye elu, emecha nweta ọlụ a is out of context. Kama na imego gịnị, you have given out something in exchange, in expectation of something. Okwukwe gị inyego ihe ka i wee nweta ihe. Ọ bụrụ kịta na ijele ọlụ, o nwere ebe ị ga-achọ gị ọlụ, asị gị na ị ga-enweta ego ka e wee mee ka ọlụ a wee nye gị, ka e wee nye gị ọlụ a, maọbụ ịbịa were ego anye nke a ịkpọrọ ya gịnị bribery. Mana inyego ihe in exchange is a sacrifice. Amanyeghị gị ụdọ wee mee ya. Inyego onyinye a, you have sacrificed this in expectation, in exchange ka i wee mee gịnị ka i wee nweta ọlụ a. Ma imesi nweta ọlụ a, ma imesiri onweta is out of it. Achọrọ ya kpọwa afa nke ọzọ na enwe ndị nwe ike ha sị gị na ị ga-alụ ọlụ 1 or 2 months free without payment. Ime ya is a sacrifice of exchange. Ọlụ anyị na-achọ. Now tupu ụka ọgbara ọfụ apụta n'ụdị ụka nkalụ ụka nna m bụ onye nkụzi na ya, ịma na enwe harvest. Ọtụtụ churches na-eme harvest. Na harvest a bụ ịmago harvest is a kind of a Thanksgiving thing. Ị ga-abịa kene, a na-enyekarị towards the end of the year. Ị ga-abịa kene Chukwu. By then ihe ka n'ubi emego ọfụma, inwego ọlụ, is a Thanksgiving, kind of a Thanksgiving time. Mana tupu emebe harvest a, na o nwere onyinye nke a na-enye na mbido afọ. Otu nna m bụ onye nkụzi ụka, a na-ezigara anyị n'ime obodo, ezigara anyị na obodo mepere emepe. So ihe a na-ekwu kịta n'ụwa, a na-ekwu based on ebe experience. Now ọ ga-ebi ime obodo enyebe onyinye mbido afọ a, oge a ị ga-afụ ndị ga-eji isi ụgụ, mkpụrụ ụgụ, ọka kpọkọrọ nkụ, ji, osisi akpụ, ịmago ihe ndị a ha ga-ewelu wee kụnye n'ubi. Ha ga-ewele bịa mee gịnị, bịa mee sacrifice, bịa nye onyinye. Onyinye a ha na-enye bụ ha na-enye ya ka gịnị wee mee in exchange, in expectation na nye Chukwu ihe anụ maka Chukwu mee gịnị, nye me bounty harvest. Ka ihe kọrọ n'ubi be gịnị mmụọ ọfụma is a sacrifice of exchange. Iwetala ihe a ka i wee nwee gịnị, e wee nye gị ihe a is a sacrifice of exchange. Ndị
ụka anyị bụ ndị na-ezi ozi. Enwere ike kịta ezie ego ozi n'ụlọ ụka anyị asị gị na gị nwere ihe na-eku ume nye ekene na afụlụ ọnwụ n'isi gị maọbụ na afụlụ ọnwụ n'isi ezinụlọ n'isi otu onye n'ime ezinụlọ gị, na gị nwere ihe na-eku ume nye ekene chụọ aja nzuzo ka Chukwu mee gịnị bupụlụ gị ọnwụ. Maọbụ enwere ike asị gị na o nwere ọnwụ ezulu n'isi gị mana Chukwu ebupụ gị, gị nwere ihe na-eku ume ka inye gịnị ka inye ekene. Now nwere ihe na-eku ume a is always in exchange of life. Ọ nwere ka ị na-achọ ọganiru kịta akasị gị nwere ihe na-eku ume wee mee gịnị wee nye ekene. Enwere ike asị gị mana asịkarị ihe gbasara ihe na-eku ume is something that regards life, ihe gbasara ndụ. Asị gị nye ndụ ka ị wee mee gịnị ka ị wee zụta ndụ. Ọ bụrụ na asị gị were ya nye ekene, ekene bụ ihe nwere ike ịpụta mbọsị ụka mbọsị ya na-eme ekpere inye. Ọ bụrụ na asị gị were ya chụọ aja nzuzo, aja nzuzo abụrụ na ị ejebe zolo ezo je chụọ ya, na aja nzuzo bụkwa n'ụlọ ụka ka ị bịa chụọ ya, kama na ị abịa mbọsị ya bụ ịbaala onwe gị n'ụlọ ụka mee gịnị kpee ekpere. Mbọsị aja nzuzo ya ọ bụrụ ịbịa ije chọba pastọ, chọba ndị prayer committee maọbụ nwunye pastọ ga-abịa nyere gị aka na ekpere is a prayer you make for yourself by yourself. Ya bụ o nwere nke enwe ike ezisie gị asị gị golu ihe anyị ji wee chụọ aja nzuzo a. O nwere nke ezili my mother oge asị anya nwere ute, asị ya na o were ute a o mechi ihe asị anya nwere ute mee nya golu ute a, ogolu ute a nye mee gịnị nya kpọọ ute ọkụ. Ịfụrụ ọtụtụ ụzọ anyị na-esi enye onyinye. Ka ihe njiwe na-ekwu ihe anụwa, ihe njiwe na-ekwu ihe gbasara ihe inye ebune asị na nwaanyị nile ejiwe sị na ọnya gburu nwa maọbụ gịnị. Now ị ma na o nwere ihe dị iche na itinyela aka na akpa gị wepụta ego so ye seed of faith ka Chukwu meli gị ihe. Ị ma na o nwere ihe dị iche na gị na onye kwala agha jeje kwajele mmụọ mmiri. Sọọsọ ihe dị iche bụ na inyere nke gị n'ụlọ ụka na ị na-emelie God, na onye nke ọzọ kwali kwajele mmiri na ọ na-emele gịnị mmụọ mmiri. Sọọsọ ihe dị iche bụ the unseen force, unseen energy mele gịnị anyị bujele ihe ni. So ka ịma ụnọ the same sacrifice ka unu na-eme gịnị unu na-eme in exchange of whatever unu na-ayọ. Abịa n'ụzọ omenala na mmadụ nile ebune, ihe nji were ekwu ebune enwe ike kịta anụwa sị gị na enwere ebune nilibe nna gị mele na ịnara aga n'iru je chọọ ihe mele na ịnara aga n'iru. Asị gị na o nwere anụ eji nwee lụọ ọlụ n'isi gị na onye mere ịnara iji ayọ je chọọ ihe na-eme gị. Abịa n'ihe gbasara nwatakịrị a, onye niile ebune, ọ bụrụ na nwaanyị a niile ebu onye na-ebune a with bad intention. Isi ebune a need with bad intention. A life is at stake. A life should be given. It is not a life of human being, but a life of an animal in exchange of a life of a human. Ọ bụrụ aja ka ọ chọrọ. Onye ka nji wee bulu ụzọ kọwalụ gị ụzọ dị iche iche isi achụ aja. O nwere ike enwe ndị ị ga-emesi ihe ahụ. For example kịta anụwa dịka nsị mekwa o nwere nke asị ute asị mamụnya nwere inye onyinye imesie ihe golie suo onye ọkụ. Oge my father bụ pastor, most of those things a na-enweta n'ụlọ ụka emesie ya anyị na-eme gịnị anyị na-eketa okenye ya, we use it, we eat it. Ewu na ọkụkọ ndị a people ji wee mgbe imagine ihe mmadụ ji wee chụọ aja ka Chukwu bupụlie ọnwụ inweli elie. It's just that nya bụ otu ọkọ dịkwa o nwere nke ajọ ya akwụkwọ ịchụcha igbu anụ anyị ji wee chụọ aja mee gịnị unu ekesa anya na ụmụnna. Mana o dipendele aja ọ bụ. Mana nke anụwa kịta bụ ọkpọ ọnwụ ihe anaghị eli ka a chọrọ igbochi. Ifu na nke a bụrụ aja ya bụ ịchọ ndị gbuo nwere ebune maọbụ nwere ewu gbuo lie mba. Na nke a bụ ihe ị
mmadụ maka na ka anyị enyekwa mmadụ ha nya bụ na from nwaanyị melu aja maọbụ onye melu aja as a bad sacrifice o meli ya ka o wee mee gịnị ka o wee zọta ndụ gị na mmadụ ayọrọ na-aza ana asị gị jee nie ebune gị jee nie anụ you give life in exchange of life just as mmadụ ngị na ayara afọ ihe dịka na a na-ebu like aka kụtọrọ gị asị gị nwere ọkụkọ maọbụ nwere ewunye ekene n'ụlọ ụka they will always tell you like maybe nwere fan maọbụ efile na enwere ihe na monitor gị asị gị nwere TV nwere mirror just like that. So unu afụgo ụzọ dị iche iche anyị na-esi achụ aja mgbanwe ihe sacrifice of exchange inye ihe ka iwe mee gịnị nata ihe nya bụ na afụrọm that ebune as a bad sacrifice onye merie with bad intention o melie ka o wee mee gịnị ka o wee zọta ndụ na ọzọ tọrọ ndụ a does not mean na o ji bad intention wee mee ya o nwere ka ọ bụrụ na o melie late o nwere ka ọ bụrụ na ihe na-aya nwatakịrị abụrụ ka anya na chi esi wee kwuo ọ bụrụ na akala aka ya ọ bụrụ na emeghị late it's just what it is ọ bụrụ na ihe aya azọ through medical means a na-akọ nke a ga ịmụ ọkụ ebe ọ bụla ịfụla na-amụ ọkụ bụ ife bụ ndụ ife bụ ọganiru ọkwa anyị si na ọchịchịrị na ife nwere mmekọ nya bụ kedu ka isi nwee bịa sị na ịfụla ebe amụnyere kandụl mana ịbụ onye chere obi na sarafe unu na-amụ kandụl and then kandụl bụrụ ajọ ihe Catholic na-amụ kandụl churches na-amụ kandụl o nwere one video for na Facebook one church like that agbanyesie ha torchlight. It's just the same thing with onye na-amụ kandụl ndị na-enwero torchlight agbanye ọkụ fonu ha nwee na-ekpe nnebe ekpele you pray for light you pray for ife right. So na mmadụ mụrụ kandụl onye chọrọ igbu gị ayara mụrụ gị ayara amụnyele gị ọkụ ịmụnyele gị ọkụ bụ ndụ ka ọ na-azọ gị nya bụ na light is a good thing. Light bụ ife anyị si na ife na ọchịchịrị enwero gịnị enwero mmekọ so ka anyị sizi na-ekwu okwu mana ihe anyị na-ekwu na anyị aghọtara ya anya ka sị ka nkọwa ama m na-ejidekọ m ohere a wee gwa gị ọtụtụ ihe ka ijirizi uche gị wee malụ ma ebubo ebolu nwaanyị a ọ bụ eziokwu ma ọ bụ asị. Ngwanụ ndị be anyị ebe a ka m ga-agbabiri ya anya dịkwa na mgbe ọzọ chetakwa etuso ozi a ka emesịa.